anabata unu ndị enyi anyị na otu onye n'ime otu anyị bụ onye nwere mmasị n'ihe gbasara ịkụ mkpụrụ na ọrụ ubi iji nyere onwe ya aka n'ihe gbasara ọnọdụ akụ na ụba na nwekwa ike enyere ụmụ ya aka n'ọnọdụ dị ugbu a. Ya mere anyị na-eleba anya n'ọnọdụ ihe gbasara ịkụ mkpụrụ a, etu ọ ga-esi baara obodo uru, baakwara ezinụlọ uru, n'ọnọdụ n'obodo na ezinụlọ ga-abụ nke nwere onwe ya n'ihe gbasara ọnọdụ akụ na ụba, ma bụrụ ndị na-anọghịkwa n'ọnọdụ ihe isi ike ma ọ bụ ihe mwute n'ihi enwezughị ihe ha kwesịrị inwe n'ụzọ na n'ọnọdụ kwesịrị ekwesị. Nke a bụ eziokwu. Ọ nwekwara otu enyi nke nwere nke nwekwara mmasị na ihe ịkụ mkpụrụ a, mgbe ọ na-etopụta hụ na papa ya na-enwe mmasị ịkụ ihe dịka mkpụrụ dabino na karọt. Mgbe a na-akụcha ihe ahụ na ihe isi ike ụfọdụ na-adị adabata na ndị mmadụ na-abịa na mgbe anyasị na-ezuru ihe a ha akụrụ akụ, ka wee bụrụ ihe nsogbu ha nwere. Ha wee malite ịchọ ụzọ a ga-esi mee nke a wee rụọ mgbidi dị ogologo toro eto, wee tinye ọtụtụ ihe dị iche iche, ọbụnadị itinye ọkụ ka ọ bụrụ na ga-enwe ike ghara izusi ya. Ma mgbe oge na-aga, ha gbara mbọ ime nke a, ya pụta na mkpụrụ ahụ wee mepụta, wee ihe ubi kepụta na ha riweziri karọt ahụ site na ihe mwepụta nke ubi ha. Mmehie ka bụ ihe ekwensu na-eji wee na-adọrọ gị, wee na-apụrụ gị, wee dọrọ gị banye n'ime ihe o ji esi ọnya. Ịnọ na otu esi egbu azụ. Ndị na-egbu azụ na-aga n'akụkụ mmiri ọ n'akụkụ iyi. Ha nwere ebe ha kara akara, ha nwere ihe ha ji egbute azụ, ha nwere ihe ha ji esi ọnya. Ihe ahụ ha na-etinye ha ji egbute azụ, ihe awụ ihe ga-adọta azụ ya hụ ya, ya gbara abịa. Mgbe azụ hụrụ ihe a, atụba ya n'ime mmiri. Mgbe ọ hụrụ ya, ahụ ya azụ a, ọ na-ahụ dị ihe a na-aga ikoro ya, naanị ihe ọ na-ahụ ihe a na-eri eri nụ ya dịka ọ na-agba ka ọ gaa rie ihe eji si ọnya. Ya sị ka bụ onyinye efu. Lee onye a nọ n'ebe ahụ n'akụkụ mmiri, ọ hụrụ m n'anya, ọ ma na ahụrụ m ụdịrị ihe a n'anya. Azụ a amaghị na ọ dị nko dị ya n'ime, ka e were tinye n'ihe a. Ihe oriri a ka ụdị ihe ekwensu na-eme. Ọ na-eweta ihe eji esi ọnya were ezi anyị, ya dị ụtọ, wee maa mma, na-akpọ gị oku. Gị na-ahụ ya, ị maghị na ọ dị ihe esi ọnya igbudu dị ya n'ime. Ọ dị nwoke, nwaanyị, ị dịghị ahụ ihe ndị dị otu a. Ihe a nọ na nko a dịka onye mmehie, dịka mmadụ, nwoke, nwaanyị, dịka ị na-achọ iri ihe a, iri ihe ahụ ị hụrụ eji si ọnya, nko a wee jide gị, ekwensu adọrọ gị. Ka mere onye nwaanyị n'abalị a, ọ chọrọ ịdọpụta gị pụọ n'ihe a ji gịnị, pụọ na mmehie ahụ na-adọkpụrụ gị. Dịka ị na-esi ebe ahụ apụta, wee si na mmehie apụta, nzọpụta ga-abịakwasị gị. Nzọpụta. Achọrọ m ka mmadụ tie nzọpụta. Akwa Aịzaya isi 59 amaokwu nke mbụ, ya sị, lee, aka nke onye nwaanyị adịghị mkpụmkpụ, na ọ pụghị ịzọpụta, na ọ pụghị ịgbaghara gị, na ọ pụghị ịdọpụta gị pụọ n'ihe isi onye ọla. Aka onye nwaanyị adịghị mkpụmkpụ, aka dị ukwuu, aka nke na-akpụgharị ihe, aka nke dị ukwuu, nke dị ike. Aka a ga-arụ ọrụ na ndụ gị n'abalị a n'ike, ike nke ga-adọpụta gị, ike nke mgbaghara, ike nke na-egosipụta ike pụtara ìhè n'abalị a n'aha Jizọs. Ọwa aka nke onye nwaanyị nke pụrụ ịzọpụta gị. Aka onye nwaanyị nke ga-eweta udo n'ime obi gị, nke ga-eweta nnwoga na mgbanwe na ndụ gị. Lee, ị kwesịrị ile ya, ị kwesịrị ịtụgharị ahụ gị, aka gị, ị kwesịrị ịtụgharị mmadụ ịbụ pụọ n'ihe ọwụla ga-ele anya
wele anya na Kraịst nke Kalvarị, lee Kraịst nke ike, lee Kraịst onye dị ukwuu nke pụrụ ịdọpụta gị pụọ na mmehie ọbụla nke na-adọrọ gị n'abalị ọ ga-eme ya. Asị m n'abalị ọ ga-eme ya, lee aka nke onye nwe anyị adịghị mkpụmkpụ na ọ pụghị ịzọpụta gị. Ọ dị mgbe ntị ya dị arọ na ọ pụghị ịnụ olu gị. Ọ pụrụ ịnụ, ọ ga-anụ. Ọ pụrụ ịhụ, ọ ga-ahụ. Ọ na-ahụ gị n'ebe ahụ ị nọ n'abalị a, mgbe ị ga-ekpebi n'obi gị si onye nwaanyị anọ m n'ebe a, onye nwaanyị achọrọ m isi ebe ahụ niile a dọtara m n'agha, mmehie a niile na-adọta gị, ọ ga-aga ije n'ihi gị. Aka ya dị ukwuu nke na-azọpụta, aka ya na-azọpụta ga-adọpụta gị pụọ na mmehie niile nke jigidere gị, mee ka ị nwere onwe gị n'aha Jizọs. Lee na amaokwu abụọ ọ na-agwa anyị, ya sị na ajọ omume unu ekewapụba unu pụọ n'ebe Chineke unu nọ. Mmehie gị emewo ka o zonarị gị iru ya, ka o wee ghara ịnụ. Gịnị ka nke a pụtara? Ị maara ọtụtụ oge ịnọ n'ebe a, onye ọzọ, onye ga-enyere gị aka nọ n'ebe ahụ. N'etiti gị na onye ga-enyere gị aka, n'etiti gị na onye ga-arọpụtara gị, n'etiti gị na onye bịara ka o mee ka ị nwere onwe gị, ọ dị m ihe dị ka mgbidi maọbụ ihe nkewa nke na-ekewa unu. Kewapụ gị pụọ na onye a nke pụrụ inyere gị aka, na onye nzọpụta gị, onye pụrụ ịgwọ gị ọrịa, onye a nke pụrụ ịdọpụta gị. Mgbe ị na-ele anya ya dị ka ọ dị mgbidi ka nọchiri ya wụrụ mmehie gị a bịara ghọọ mgbidi n'ụzọ. Aka onye nwaanyị adịghị mkpụmkpụ, ntị onye nwaanyị adịghị arọ. Ọwụ mmehie unu, mmehie gị ewuole mgbidi nke nkewa, mgbidi nke nkewa n'etiti gị na onye nzọpụta gị, n'etiti gị na onye na-enyere gị aka. Mgbidi a nọ n'ebe a na-ekewapụ gị pụọ n'ike pụrụ ịdọpụta gị pụọ na mmehie ndị na-adọta gị n'agha. Ya si lee mgbidi a, lee mgbidi a nke m nụrụ n'ebe a, nke m nụworo, nke dị n'etiti mụ na onye nzọpụta, n'etiti onye pụrụ inyere m aka. Anyị ewee kụtuo mgbidi a, kụtuo ya n'abalị a. Ị nwerela onwe gị ụzọ wee dị n'ebe ahụ. Aka onye nwaanyị ga-emetụ gị, ịchị isi ga-abịakwasị gị, ike ga-abịakwasị gị, nzọpụta ga-abịakwasị gị. Mana ajọ omume unu ekewapụba unu pụọ n'etiti unu na Chineke unu. Mmehie unu ezonarịwo iru ya pụọ n'ebe unu nọ ka o wee ghara ịnụ. M ga-akwatu mgbidi a n'abalị a na ndụ niile. Na ndụ gị n'abalị a ga-akwatu mgbidi a. N'ezinụlọ gị a ga-akwatu mgbidi a. Na ndụ gị dịka mmadụ a ga-akwatu mgbidi a, mgbidi nke mmehie, ka ihe ọjọọ niile dị iche iche aka onye nwaanyị ga-emetụ gị. Dịka anyị gere ntị, ọ dị ụzọ ihe abụọ nke anyị kwesịrị ịmụta na nke a. Na nke mbụ, Kraịst nwụrụ n'ihi anyị ma tijisie ịyaba na yoku nke mmehie. Ya mere o wetara m onwe m na gị onwe gị ka anyị bụrụ ndị nwere onwe anyị ma bụrụ ndị a napụtara na ike mmehie adịkwa ọzọ n'ebe anyị nọ. Nke abụọ bụ na Kraịst tijiri ịyagba nke mmehie niile wee mee ka anyị wee nwere onwe anyị pụọ na mmehie. Nke ọzọ mee ka ihe batara anyị ka anyị wee hụta asị niile nke ekwensu na-asị wee nwee ike nwee mmeri imegide ya. Anyị chọkwara mmụọ nsọ Chineke na-abịa enyere anyị aka mee ka anyị ghọta udu mmadụ anyị bụ. Ọzọ na anyị kwesịkwara ịghọta udu ihe ndanyere maọbụ adịghị ike anyị nwere n'oge gara aga na ọnọdụ ezinụlọ anyị, nke a ga-enyere anyị aka iguzosi ike. Dịka anyị na-ege ntị, ọ dị ụzọ ihe ole na ole n'ebe ekwensu chọrọ inweta gbaa mgbọrọgwụ n'ime anyị. Nke mbụ bụ obi gị, nke abụọ bụ echiche uche gị, nke ọzọ bụ anụ ahụ gị, nke ọzọ bụ ndị gị na ha
na-ayịkọ ma zukọta. N'ọnọdụ dị etu a, ị kwesịrị ilezi anya ma bụrụ onye na-ahụta na onwe gị ndị na-abịa gị nso, na ị ga-abụ eleghị anya ndị ntorobịa maọbụ ndị okenye, n'ihi na nke a metụtara ha, na ị ga-abụ onye nwere ọnọdụ nke ị na-enwe mmetụta zuru oke na nke bara uru n'ebe ha nọ, etu ha ga-enwe ike amata ụzọ na usoro nke ha kwesịrị iso n'ihe gbasara iso ụzọ nke Onyenwe anyị. Nke a bụ eziokwu, bụkwa ajụjụ nke a na-eleba anya na gị onwe gị kwesịrị ịkụ mkpụrụ nke ga-epupụta ihe n'ime ndụ ọgbọ na-abịa n'ihu. Dịka nwa Chineke, o kwesịrị na ọ ga-enwe mmadụ abụọ nke ị ga-elebara anya bụrụ onye ntụziaka ha, inyere ha aka ito eto site n'igosi ha ịhụnanya na mmetụta na nkụzi ha, wee si otu a too eto n'ime Onyenwe anyị, bụrụ onye na-eso ụzọ Kraịst, wee bụrụ ndị tozuru oke na ịbụ ihe eji emehie n'ala eze. Ekele dịrị gị Onyenwe anyị, kwere ike ka ibi ndụ ọhụụ Onyenwe anyị ga-enye gị nna anyị n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị. Anyị na-abịa na-ekwenyere na nkwa nke ị nyeworo ka ha rabụ onye nwụrụ ga-abịakwute gị na nchegharị. Ị ga-achụpụ ya n'ezi. Anyị na-arịọ Onyenwe anyị ka ha rabụ ndị a niile bịaworo gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wezuga ọmụmụ ikpe niile, wezuga ọmụmụ ikpe, nye ha ike ka ibi ndụ ọhụụ n'aha Jizọs. Wezuga amamikpe a, nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ niile nke mgbe ochie dị. Anyị na-ekele gị Onyenwe anyị, anyị na-ekele gị. Amaara m na ịzawo ka ha nwee owuwe anya nke nzọpụta ugbu a n'aha Jizọs. Amen. Amen. Welie aka ahụ elu, were otu aka tụkwasị n'ebe ị nwere nsogbu a. Ihe ọlawo nrịanrịa ihe mgbu a, ha niile ga-agbafu pụọ n'arụ gị nna anyị n'aha Jizọs. Anyị na-ekele gị Onyenwe anyị maka ihe ndị pụrụ ime na ihe ị tụrụ na atụmatụ ime na ihe ị kwere anyị na nkwa. Anyị na-arịọ Onyenwe anyị na ị ga-emetụ ndụ niile ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị, gosipụta ịchị isi gị, gosipụta ịchị isi n'ebe nrịanrịa dị, n'ebe ekwensu, ụmụ ajọ mmụọ, ụmụ nrịanrịa niile nọ n'aha Jizọs. Ana m ekpe Onyenwe anyị ebe ọla e nwere ọrịa ka e nwee ọgwụgwọ, ebe e nwere ihe mbibi ka Onyenwe anyị ga-arụgharị akụkụ niile arụ ha, weta ọgwụgwọ n'aha Jizọs. Ị ga-akụpụ aka niile nke ekwensu pụọ na ndụ mmadụ niile ugbu a n'aha Jizọs. N'ebe a na ndị nọ n'igwe redio na telivishọn, n'ebe niile ha nọ, n'akụkụ niile na-anụ ozi a, gosipụta ike gị, bibie ọrụ niile nke ekwensu. Ana m ekpe Onyenwe anyị ka anya niile kpuru ìsì ka emepee ya, ndị niile ntị chiri na ndị ogbu dọrọ ka ha nụ ihe ma kwuo okwu, ndị dara ngwụrọ, ndị nwere ọta na ọkpụkpụ ma nsogbu ọbụla ma ihe na-egbochi ha ịgagharị, ka ike gị bịakwasị ha ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ana m ekpe Onyenwe anyị ihe ọla zara aza ma nke kansa ma ihe ọbụla ọwụ, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe Onyenwe anyị ihe ọbụla nsogbu nke ihe mgbu, ke nrịanrịa, ihe ọbụla wa ahụ ya, ka ha wee kpọọ isi ala n'aha Jizọs. Ịchị isi ebe niile, ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ihe rịba ama ebe niile nye mmadụ niile.
ana m ekpe onye nwanyị n'aka ịkpa n'etiti n'aka na ebe niile gbaa gburugburu mee ka ọgwụgwọ nsọ gị guzosie ike. Anyị na-ekele gị onye nwanyị n'ihi na anyị ma na ịzawo anyị kpere n'aha Jizọs. N'ezie, Chineke nwere ezi izu ọma na atụmatụ banyere ndụ gị nke ọṅụ na udo na obi ụtọ nke ị ga-enweta, ọ ga-eme ka ị soro n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ekele gị maka inye anyị na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, mgbasa ozi ọma GCK nke ụbọchị taa. Anyị ma na ozi emetụtawo ndụ gị, ozi abụrụwo ngozi nye ndụ gị. Ọ ga-amasị anyị ka ime ka anyị mata otu ozi ya si metụta ndụ gị. Ọ ga-amasịkwa anyị ka ị gbasa ozi ya nke na-enye ndụ nye ndị ọzọ. Anyị ga-achọ ka ibinye aka ma kesaa ozi a, mekwa ka anyị mata etu ozi ya si metụta ndụ gị. Sonyekwara anyị na agba ya nke ga-adị echi. Chineke gọzie.